onye isi otu agwụjikọrọ nwunye ndị uwe ojii na ala anyị ma bụrụ nwunye onye isi ndị uwe ojii na ala anyị bụ Dr. Elizabeth Egbetokun akwadogo ndị nwunye ndị uwe ojii ụmụ nwanyị Ajadu bụ ndị nke di ha bụsị ndị uwe ojii nwụsigoro anwụ nakwa ụfọdụ ụmụ nwanyị onwe ike ọha sitere ukpo na ukwulu n'okpuru ime obodo Dunukọfịa maka ịbagide na ngalaba ọrụ aka dị iche iche. Dr. Egbetokun bụ onye kwadoro nnọọ ndị a na mmemme emere bụ nke mbụ na mbụ eji wee na-akwado ụmụ nwanyị ndị a bụ nke gasị wee nara ọzụzụ na ya bụ ogige ụmụ nwanyị ndị uwe ojii ebe nke a na-amụ ọrụ aka dịgasị iche iche ma bụrụ mmemme achịkọbara n'ogige ahụ nke dị na ukpo n'okpuru ime obodo Dunukọfịa. Ka Chibụzọ Okoye kọchapụrụ gị akụkọ a. Ọtụtụ ihe nwunye onye inspector general polisi Nigeria kere mgbe ahụ gụnyere igwe latrik na-enye ọkụ, igwe na-ajụ ihe oyi nke a kpọrọ refrigerator n'aha bekee, hair dryer, mechin, akọlọngwa eji akwa akwa nke eji akwọ ihe nakwa ihe ndị ọzọ gasị. Mgbe ọ na-ekwu okwu n'oge ya bụ mmemme ka Dr. Egbetokun toro kọmishọna steeti na-ahụ maka ndị uwe ojii Maazị Adeoye maka nnukwu ọlụ ọ na-alụ na nkwado ọ na-enye otu POWA ma gosi afọ ojuju ya nyere ya bụ mmadụ 75 ndị mụsigoro ihe ahụ ekwesịrị ka ha mụọ n'ebe ọ metụtara ọlụ aka dị iche iche. O toziri onye isi oche POWA na Anambra steeti bụ Oriaku Ajadu maka nnukwu mbọ ọ gbara ịhụ na ya bụ mmemme bịara etu ọ kwesịrị ma kọwaa na ihe eji guzobe ya bụ otu POWA bụ iji fụ na ndị nwunye ndị uwe ojii na-enyere di ha aka wee na-achụ nta ife afọ ga-eri. N'okwu nke ya ka onye isi POWA na steeti a bụ Oriaku Ajadu kwuru na ya bụ ihe nkụzi bụ nke bidoro ka ọnwa Septemba afọ 2023 dị na mkpụrụ ụbọchị 19 ma kwuo na akụziri ụmụ nwaanyị ahụ dị 75 ihe dị iche iche dịka etu esi emebe ncha, ihe a na-apịsa n'ahụ nke nwa bekee kpọrọ perfume nakwa ihe eji achụ nje nke akpọkwara disinfectant na ihe ndị ọzọ. Na mbụrụ ka onye kọmishọna uwe ojii steeti a bụ Maazị Ajadu kenere Dr. Egbetokun maka nnukwute atụmatụ ahụ ọ tụpụtara ma gwazie ndị ahụ enyere ya bụ akọlọngwa ka ha jiri ya wee mepụta ihe kwesịrị ekwesị ka obodo wee na-akawanye mma. Dr. Egbetokun na ndị otu ya mechara gaa kpọtụrụ eze ọdịnala Umueri bụ Igwe Bennett Emeka ebe ọ nọ rịọzịa ya bụ onye eze ọdịnala ka o nyere otu POWA aka isi n'ike wee na-aba n'ike. Ndị ahụ enyere nkụzi bụ ndị mere nke ọma mgbe a na-akụziri ha ihe bụ ndị enyere onyinye ego nke Naira250 wee nyegakwa na Naira5. Onye Assistant Inspector General of Police nke Zone 13 Ukpo Maazị Godwin Aghụlọ, onye eze ọdịnala Ukwulu Igwe Peter Oyanwa, onye na-anọchite eze ọdịnala Ukpo Igwe Dr. Robert Eze, onye na-akwado otu POWA na Anambra steeti ma bụrụ nnukwu onye oji ego achụ ego bụ Prince Injinia Ataeze, onye ọ bụ onye nọchitere anya ya bụ Chief Okeze na imilikiti ndị ọzọ bụ ndị nọ oge emere ya bụ mmemme site n'Ukpo nke dị n'okpuru ọchịchị Dunukọfịa. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.